both parties cheated. Yeah, I did it. Yeah, she cheated too. With countless numbers of people. Ndị nwoke ka ime n'ụbọchị nke taa abịa m ka m kwuo maka Anita Joseph na MC Fish. N'iji etinye afọ Anita izizi bụ na Anita bụ onye bụ nwoke na ya bụ alụmdi na nwunye. Anita na MC Fish bụ ndị ama ama n'Enugu steeti na n'ebe ọbụla ha gakwanalụ tinye okwu maka na Anita emegolụkwa ụwa niile malụ na nwoke a bụ nke ya na o jighị egwuregwu nke bụ na eje shie nri n'ụlọ ego Anita ka eji esi ma rent ma out na ife ọbụla ya bụ nwaanyị gosipụtara ife ọ bụ nwaanyị ifu nwoke n'anya o wetụtaghị ego na spending o wetụtaghị ego n'ifu nwoke a n'anya nwere ife a na-eme igosi mmadụ na ọ fụrụ ya n'anya. Anita Joseph emere ọrụ MC Fish. Ụfọdụ n'ime anyị bụ ndị mafa way back 2014 2015 mgbe ha ka na-ayị mana na February 14 2020 ka ndị a na-abụ gwekọtaziri aka sị ka ha legalize ya oyifa into di na nwunye mgbe aka ha bịaziri nụọ di na nwunye. Since 2020 till 2024 ife niile na-aga ọfụma wee bịa n'ụba kupe nwee ka osufo na-aga asịkwa na fe ise na fe adị anụkwazi o wee ruo na 2025 ndị a na-abụ wee gbasa onye nke mee ka anyị malụ na ndị a na-abụ na-enwekwa na esemokwu na alụmdi ha na nwunye bụ MC Top. Onye nke a bụ onye nke anyị amarụ ka o si enweta ife ọbụla ole mana at the end of the day o wee bụrụ eziokwu tupu ndị mmadụ wee tinyebezi anya wee notice na Anita Joseph na di ya ebikọziri n'ụlọ. Ka anyị fast forwardzie to this year 2026 o techaghị aka Frank Idoho na nwunye Sandra gbaa na social media. MC Fish wepụta wee sị na na nwunye adị anụzi na ife merufa ji gbasaa na ya bụ marriage bụ na Anita Joseph chiti nyanwụ na onwe gbakwuru n'ilo. Kwulu wee na-aghọta amarọ m ihe bụ ebumnobi ya mgbe ọ na-ekwu ihe ndị a niile maka na ya bụ okwu bụ okwu sinsi ha gbasara wee ruo n'ụbọchị nke taa. Anita apụtabeghị sị nekwa ife senụ na ha esegokwa nka ọ gbachiri ya nkịtị bọpụsi ya nkịtị kpọọ ịgbara ife bụ na ihe nke a gbasara dị m ka m na-ejegodo n'ubi ka ọ ka na-acha bụ ife Anita melu MC Fish mana ya marọ ife kpatalụ MC Fish ji wee pụta anyị marọ na ọ chọrọ ka ọ bịa wube ewu anyị marọ na ọka o wee bụrụkwa n'ọnya ka a ga-aya na the social media street mana otu ọbụla o sikwa n'alụ dị o mego ka anyị malụ na nyanwe na onwe ya gbaa n'ilo Anita gbaa n'ilo na ya bụ alụmdi na nwunye. MC on top mekwe ka anyị malụ na Anita na di ya abụrụ sọsọ ndị ga-agbasa na ya bụ alụmdi na nwunye na ndị ọzọ ga-agbasakwa dịkwa 2 mana na ọka hapụgodo okwu mana ka ngụpụta ihe okwu dị dịka otu o si wee dee ya. Ọ sị ka Chukwu na-ekwekwana ka ego bụrụ ihe mere mmadụ ga-eji wee nụọ nọnsens nụọ rọbish nụọ onye o kwesịghị dịka di ma nwaanyị si na ihe Anita nụrụ dobe n'ụlọ bụ onye na-esogharị ndị agadi nwaanyị n'ime ife niile na-agbasasị na Naịjirịa kịta otu obodo si wee sie ike ha na-abụ makwa bịa na-echi itikwa n'ime ya bụ marriage. Ọ sị na unu echetara na onwe mgbe ọ gwara unu na o nwere onye na di ya ga-eso okwu na onye bụ the first person pụtasị na MC Fish na Anita ga-eso okwu na alụmdi na nwunye fa na mgbe o tinyere ya n'iru akwụkwọ na ndị mmadụ bịa na-ataki ya sị ya wetuo onye bụ ihe o dere na ọ dịrọ mma mana tata na o mekwa ụlọ mmalụ na nyanwa bụ on top adịghị enye fake news na ọ na-anụkwa na ọ bụ Anita bụ ife kwụrụ ụgwọ bride price kwụọ ụgwọ wedding decoration kwụọ ụgwọ nri ya kwụrụ ndị vendors kwụkwọ ụgwọ akwa MC Fish yi na wedding day fa si na ụlọ ha bikwa na ya na Anita bụ ife na-akwụ house rent na mmadụ niile ma ihe ndị a. Ọ gbadatakwa mekwa ka anyị malụ na 2 actresses ọzọ bụkwa ndị alụmdi na nwunye fa ga-agbasa mana achọrọ m ikwụsị okwu ike n'ebe a ka m kwụsịgodo ebe a maka na anya bụ ife abụrụ ihe dị mma mmadụ kwesịrị na-ekwupụta. Amarọ m ife ichelụ mana onwe ife ichelụ mee ka mmadụ na comment section. Nna na ebe ahụ na-afịfụ niile ndewonu ka emesịa.